ka ọ dịgodere osote onye isi otu ọhaneze ndị Igbo na mpaghara mba ụwa bụ Chief Damian Okeke arịọgo ụlọọrụ INEC ka ọ gbaa mbọ hụ na o rubere isi wee ya bụ iwu iji wee gbaa mbọ biri n'oge na-ewepụta etu o kwesị wee gaa n'igwe BVAS maka ndị mmadụ. Chief Okeke kpọrọ oku a ka ọ tụnyesịrị akwụkwọ nke ya na polling unit 004 na ezumezu ndị Eti Village na Nka n'okpuru ọchịchị ime obodo Orumba North na Anambra State ka David ọkpọkwasịrị kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ osote onye isi oche otu ọhaneze ndị Igbo bụ onye toro otu ya bụ ntuliaka ọchịchị nke emere tata ji gaa n'udo ma kwue na ọ bụ eziokwu na ọtụtụ ndị apụtaghị site na mkpasu iwe ha nwere n'otu esi mee nke February 25. Ọ nọzuru wee kwue na INEC ga-emeri ihe dị mma ka a wee gbaa mbọ hụ na ndị be anyị bụ ndị eweghachiri obi ha azụ n'ịhụta mkpa ọ dị iso na ntuliaka ọchịchị. ABS gaziri ebe dị iche iche wee chọpụta na amalitere ịtụ vootu otu o siri kwesị, nke gụnyere na Central School Ifite na Nka, Eti Village Civic Center na Nka, Central Primary School ndị Owu, Ezi Obodo Square ndị Owu nakwa Ndekalụ Isuofia Ward dị n'okpuru ọchịchị Agwala. Ebe ndị ọzọ gụnyere Amobia Ward 2, Ebenebe nakwa Amansi. Ndị gwara ABS okwu n'ebe ndị ahụ nke gụnyere Oriakụ Jesi Nwokoye, Maazị Romanus Okoye nakwa Oriakụ Ifeoma Okoye n'otu toro otu ya bụ ihe siri gaa ma wee nwute na ọtụtụ ndị mmadụ apụtaghị dịka esi tụọ anya na ha ga-apụta na ntuliaka ọchịchị nke tata.